geenụ m ntị o nekwe na anya ebe a afụgo m ofe onye nwa dibịa ọrịa na mmiri a na-akpọ iyo na Nkanụ. Achọrọ m ịgba ama mana ife mere na m akpọbala ndị polisi bụ na Soludo ekwukwe na sị na onwekwana onye ya sịrị ya alụkwa n'ọlụ dibịa na enwekwana onye ya sịrị ya emene chọọchị nọọ nke ị na-eme dibịa o ma ị na-eme ekpere o ma ibe eze nwaanyị o ma ibe eze nwoke o nke ọ bụla ị na-emego kwụba aka gị ọtọ bịa ine anya ịghafụ onye dibịa anụnwa n'ebe a na-ebe onye dibịa anyị na-afụ ebe a ine anya n'ilu ya afụ n'ilu ya adịrọ mma maka m chọrọ ịgba ka ndị ọgwa Soludo na-enwetago m ofu onye na Nkanụ ya bụ ka a bịa jidie mana Soludo sịrị nke onye na-eme ya kwụba aka ya ọtọ na-enwere onye ya na-asị ya emene dibịa ma ya emene ekpere so ọ gwụkwanụ ka ọla m n'ọnụ biko ekene m unu ya mara unu mma rie nne mana mmiri a amakakwa o